Govano Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo ekwego ndị ji otu afọ efe ala nna ha site na steeti ya Nkwa na ọchịchị ya ga-aga n'iru na-akpachapụrụ ha anya dịka ndị dị ala Naịjirịa oke mkpa site n'efu na ihe niile ha chọrọ maka ọdịmma ha ga na-adịrị ha oge niile. Njideka Okoye ga-akọlụgo aka n'isi. Soludo nke kọmishọna na-ahụ maka ndị ntorobịa Maazị Patrick Agamba nọchitere anya ya kenere ndị a ga-eji otu afọ fee ala nna ha ma gwa ha na ha bụ nnọọ ndị iru ọma kpọrọ n'ihi na ezitere ha Anambra steeti wee gwa ha ka ha gbalịsie ike ịhụ na ha sonyere nke ọma na ihe niile a ga-akụziri ha na ya bụ orientation camp. N'okwu nke ya ka Maazị Agamba kọwara na Anambra steeti so nnọọ n'otu steeti nke na-eme nke ọma n'akụkụ niile nke gụnyere azụmahịa, agụmakwụkwọ, ihe gbasara arụ ike na mmepe ndị ọzọ tinyere egwuregwu. Ma kọwaa, Maazị Agamba nke Comrade Chinedu Okpala nọchitere anya ya gwara ndị a ga-eji otu afọ fee ala nna ha na ha bụ nnọọ ndị iru ọma kpọrọ ịnọ na Anambra steeti maka na ndị Anambra bụ ndị na-anabata mmadụ nke ọma. Ọ kọwara na One Youth Two Skills Program nke Anambra steeti bụ nke dị na okpuru ministri na-ahụ maka ndị ntorobịa bụ nnọọ ihe agbamume nye ha iji hụ na ha bụ ndị mụtara ihe ga-eme ha ka ha bụrụ mmadụ. Onye steeti coordinator National Youth Service Corps NYSC Oriakụ Blessing Iruma kọwara na NYSC nwere nnọọ ụlọ obosara ga-elota ọtụtụ ndị a ga-eji otu afọ fee ala nna ha bụ nke ọ kọwara na ebe ahụ ha nwere karịrị ọnụọgụgụ ezitere Anambra. Idu ndị a ga-eji otu afọ fee ala nna ha n'iyi nakwa ihe ngosi dị iche iche bụ ihe pụtara ihe n'oge ahụ. Site na mba ukwu Ụmụ Awolo, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.